Hello everyone, welcome back to my channel, Igbo Lovers TV. Guys, today is my birthday, and here with me is one name Nwanyi, which means my sister's child, and she's here to sing happy birthday song to me in Igbo language. So but before she do that, let her introduce herself, okay? So meet my viewers. Ndeewo no. Kedu aha gị? Aha m bụ Chinenwa. Kedu onye ebe ibu? Abụ m onye Enugu State. Ndeewo. Emeela. Ndeewo. Emeela. Okay guys, so her name is Chinenwa and she's nwanne m nwanyi. So that is my sister's child. So guys, if you've not watched the video of family members in Igbo language, you better go and watch it, okay? So before we start singing, we are going to explain what we are going to sing. Anyị ga-akọwa ihe anyị ga-agụ. Anyị ga-akọwa ihe anyị ga-agụ. Alright? So that you'll be able to understand it very well, okay? Let's begin. Can you bido? Aṅụrị ụbọchị ọmụmụ gị. It means happy birthday to you. Afọ ole ka ị dị ugbu a? It means how old are you now? And then in response to that, I will say agbakwunyere m otu afọ taa. Remember, otu is 1. Agbakwunyere m otu afọ taa, and plus 1 today. Okay? Ka ụbọchị gị maa mma. Let your day be good, or have a nice day. Ka ụbọchị gị maa mma. Let your day be good, or have a nice day. Ka Chukwu nọnyere gị. It means may God be with you. Ka Chukwu gọzie gị. It means may God bless you. So now we're going to sing it, alright, so that you enjoy the song. Okay, so let's start. Can you do? Aṅụrị ụbọchị ọmụmụ gị, aṅụrị ụbọchị ọmụmụ gị, aṅụrị ụbọchị ọmụmụ gị, aṅụrị ụbọchị ọmụmụ gị. Afọ ole ka ị dị ugbu a, afọ ole ka ị dị ugbu a, afọ ole ka ị dị ugbu a, afọ ole ka ị dị ugbu a. Agbakwunyere m otu afọ taa, agbakwunyere m otu afọ taa, agbakwunyere m otu afọ taa, agbakwunyere m otu afọ taa. Ka ụbọchị gị maa mma, ka ụbọchị gị maa mma, ka Chukwu nọnyere gị, ka Chukwu gọzie gị. Ka ụbọchị gị maa mma, ka ụbọchị gị maa mma, ka Chukwu nọnyere gị. Ka Chukwu gọzie gị. Oh my God. So guys, I hope you enjoyed the song, right? So that is how to sing happy birthday song in Igbo language. Do well to click the subscribe button, share this video and like this video. Give it a thumbs up if you like it, okay? Thank you so much. That's not the end of this video. Still hold on, we still have a lot of things coming up. Some people are coming to dance, you know, and I need 2 best dancers. I can give my prize. 2 best dancers out of all, and I'm going to pick the highest dancers, right? So drop the comments in the comment section. Tell me who you think dance the best, okay? Tell me who you think danced very, very well too. I just need to, okay? Thank you so much for joining.
Igbo tụrụ apụta ọkụ onye na-eri ego a ọ bụ onye na-eri ego a oyi mọni nwayọ kwa ụkwụ na-agba bọọlụ oyi mọni na-ege ndị na-apụta ọkwa ndị otetic club na-agba ọsị na ọ bụ amụrị otetic ndị amụrị na-ekene emu ndị na-eri ego erisi ego ike ite mbembembe bambambamba ite ntententententente ọ bụ ya oskometa nna Organada, yeah, you know the Adam. One and on the Adam. In the Nick and on the Adam. Yeah, you know the Adam. Thank you so much for joining. I hope you enjoyed this video, right? Give it a thumbs up and subscribe. Bye.